ụfọdụ kwuru okwu sị nke a na-asụ Igbo otu a kedizie nke bụ kwa ụbọchị okwu Igbo ka a na-ekwu ọ bụ na ị nweghị ihe ọzọ ị ga-ekwu ebochi ewute mbụ na oyibo ka ha ji ekwu ya ha sị m does it matter since you can communicate with any language it doesn't matter oyibo ka ha sụrụ obi ụtọ mbụ na iji Igbo kwuo ya n'ihi na nke ahụ iji oyibo kwuo ọ ihe dịrị gị ọ nsogbu dịrị gị ọ bụghị m ka ị na-agwa mana gee ntị Chukwu kere gị nye gị asụsụ abụghị onye iberibe Chukwu kere gị tinye gị n'otu obodo nwere asụsụ ha na-asụ ọ bụghị Chukwu eriri eri dị maka otu ihe m ji mara Chukwu bụ na Chukwu bụ Chukwu asụsụ ọ bụrụ na e buru ya bịa n'akwụkwọ nsọ asị gị na mbụ na Chukwu kere eluigwe ka ụwa ọ sị gị ka ihe dị ebe ahụ mgbe a sịrị gị na ọ sị pụtara na ọ bụ okwu ọnụ ọ bụ asụsụ ka ọ sụrụ ya mere Chukwu kere m ihe m n'ala Igbo sị m na ọ bụ asụsụ Igbo ka m ga na-asụ ọ ma ihe mere o ji dị otu ahụ dị maka ọ bụrụ na ọ chọrọ ka m bụrụ onye Yoruba o were m tinye na mba ndị Yoruba ọ bụrụ na ọ chọrọ ka m bụrụ onye Awụsa o were m tinye na mba Awụsa obi Igbo ekele ebe pụtawa dị n'ezi mama dị na-echu Ụda nsọ